Kwe. Ogo ure. Hey, alumudre ekwe mum no lekwenu mesisi. Nwanyi isi ka ịbata. Ogo ure. Nwanyi Igbo. Iri ahụ ime ọdọ. Nwanyi Igbo gịnị ka m ga-emenụ? Mana onye lụrụ m dosa n'ime ụlọ mfe atọ nkịta ka mụ na ya bi n'ụlọ. Aga m eme gịnị? Ya kwụ ha n'aka m si ya n'ụzọ gbachiri agbachi. Ịhụrụ anụ nwa nga ahụ ya pigbuo m fụgbuo m n'ime ụlọ nga ama ahụ. Mgbe m na-etile mkpu ndị akụkụ na anụ na anwụra m anwụ. Ọzi mọchụarị ka a ga-ebuga. Igbe ọbụla ọ kụrụ aka na-emepere ụzọ ka okwu ghara ịba n'ụka. Gịnị ka m ga-eme? Emenene m gị piti. Gị na nkịta bi n'ụlọ. Nkịta ka ọcha gbara agba. Nwa m gị mesị ịgbachi ụzọ ya ndị mmụọ afọrọ ya ga-esi ọwụ. Ndo o ka ukolu ugbu a. Keke iri. Iri? Ka ịgherele fufuroro. Gịnị ka m ga-emenụ? Mgbe ọbụla o ji ba amụpụta nke adịlanụ m ndụ pụta na ya Chineke mere nụ m ama. Ị ga-apụta o? Emem. Iji ọmụma gị dị Igbo anyị. Emem. You will born and to born into born. Emem o. Born ị ga-born. Ndo o. Jisi ike. Anya mụrụ gụ ndị ụlọ ebe makwa eji m ụkwụ sị mba ọkada mee ha kwụsị m saa na ọkada don't stop me. M nwere m ụkwụ le hụrụ anya ma m sị ụmụdịrị anyị emehuo n'ebe niile ọpịse esi m na-ama mmanwụ si ote akọfeta ebe eke ọnụkọba chike ọnụkọba akọfeta na-ama m nyere ahịa nze ọ ga-emechile m si ote akụkpuo pụta saịdị ebe ka ama onwe nụ sị m si m ebughị elowe maka ihe ya ga-eme n'Easter ịma na nwunye di m si ga n'ezi nne ihe na-akwụ na n'obedi nwunye de Matthew ele ahịa Rosa na Matthew gbamọkwa n'eze o so na ndị ahọpụtara ahọpụtara na gị asị abịa na parish niile asị na-abịa na alụmụtụrụ niile parish chi ịta aka ụta sị ele onye mere itiri ezinne atọ Rosa sị Rosa wee ezigbo mmanụ dị ka Rosa nọdụ na alụmụtụrụ Rosa na-adị ekwuli ụka Rosa omechi ike Rosa legide na-eji hotel anwụ bụrụ di Rosa asọ ụmụ ya lecha anya sị mba nne ha ọwụ merit award si shie ya na nne ha ọwụ merit award si shie ya asa ga-eshi ha n'Easter Sunday na nwere mkpu nga akarịara gboo nwere mkpu 9 o'clock mass agbasara gboo ọha mee ihe niile webịara chọọchị anyị jiekara ya na obi nga mmadụ gwa ka anyị niile ga-agbakọ otu rie ṅụọkwa ego ọgba Rosa Chineke nara echimechi gị n'obi ọma chịkwa gị ihe ọma otu na awụ m nọmba 1 person eso na ndị mbụ bishọp ji aka ya dịrị akwụkwọ degara fadachi nwaanyị ha si emezi mana afọ ime agaghị m ebu agbarịrị ncha hapụ mgbe ọzọ ndị ọzọ ga-echi ka m soro bishọp dịrị ka ọwụ mmanụ dịrị nye bishọp ji aka ya ọhụrụ kaị onye ọgede akwụkwọ nye siche ga-ezi na onye wa makwa awa fada wụ ga gasa na akwụkwọ siche ga-ezi na wara na agbụ ọhụrụ kaị ele fada anya dị mma ga-elecha anya onye a ga-echezi nne achịkwa ajụjụ asa ka abịa na kọmuniti mgbe a ga-echezi na a na-ebu ụzọ lee anya ma anyị ga na kọmuniti wee jee ajụjụ nwaanyị nọrị agha nwoke nọrị agha tupu a na-echezi nne ma a na-echezi nna ọwụrụ onye ọbụla ahụrụ echi ọwụrụ onye na-ebu nshi onye na-egbu mmanụ onye na-enweda agwụgwọ ọma ewere ezi nne a na-echi ga ezi nne na iwudo onye asị enwere ihe ọzọ asị chime gị n'ala na sị a ga-echi ga echichi echie ga ezi ọkụkọ ma ọ wee ezi ọkwa ma ọ wee ezi udele ma ọ wee ezi ufu burukwa gị a na-echi ga ezi nne enwere ihe ga-ekwu ngụ maka chukwu nkugbo gị na nwa gị were ego fụọ gị na akpa m were ego mechie anya ọnụ ọwara na-agbago na ga-echi ga ezi nne ednego parish ọwụ ga-ahọpụta mmanụ dị ka gị na sichie ga ezi nne parish ọwụ ha ṅụrụ ha kaị fada ọwụ ga-asaịn akwụkwọ eji echi ga ezi nne ka ọwụ bishọp ka eso bishọp na for the less privilege I know bishọp enweghị ike ịmụrụ anya ewere anya ote ole sa nwanọdụ n'ime mmụọ ka ọ ga-eji daa akwụkwọ dete sichie ga ezi nne ledego merere ala na ala na nne dị gị olili n'ala taa ọwụ isi ọkpa ịgbụrụ ya gbagburu isi ọkpa kwegbuo nne dị gị ya nwa one time gị megakpọ m aha gị kpọ m aha m rakwuo gị aka ntị maka chukwu gị mụọ nwa na n'aka aka ịṅụrụ ka anya wụ unu na-enughu e ga-eji esi gị ezi nne asa ahọpụtara gị ka echi gị ezi nne onye wa hụrụ m letara m tozuru etozu ịbịa na parish kọmishọn adụ esi bishọp bịara kọmishọn na chọọchị anyị ụtara bishọp riri na parish ka m hụrụ ya ruo ofe ya ofe ọha siwe na otu esi asị bishọp raba na akara asị ka mgbe esi wetụkwara ụda bishọp ratụkwa ọnụ ya cheta ofe wee m shiri kọdelia ka m shiri nwaanyị Imo ka m bagara kichin otu eburu eche m n'oge ọdụ otu egbuelie ha egburegbe asị bishọp na ọtụkpụ ugbo ya rụọ ọnụ ya arụ ofe m shiri
ya rụọ n'otem ya ratatụkwa ofe m nga ọ tapụrụ ya n'ahụ ọnụ ekwesịrị ile m anya sie m ezi nne ya bụ ka a họpụtara onye ọbịa n'isi ege m ahụ ka isi chara itachi imo selu shara bishọp arama ite ofegara ihe niile rekwashi ọnụ ọ họpụtara gị gịnị mere ọ họpụtahụ gị ajụ m gịnị mere ọ họpụtahụ gị nye otu ịnụ gba ahụrụla gị ahụrụ bishọp ji anya ji aka ya dere wa akwụkwọ nye parish priest anyị shai hụkwa nwaanyị a ewezụga ihe afọ ime mere m akara m iwu nọmba 1 person akara iche ezi nne na-akọrọ m ihe na-akọ ma ọkwa na ọnwa nọ gị n'afọ maka otu m si ahụ ya wike echi dọrọ gị ihe n'afọ nke ihu tụrụ ọchị mgbe a ga-agbakọ ele ahụrụla gị a ga-esi gị ezi ozu na ụda ezi nne iyi uwe ihe akụ wee parish anyị uwe ndị nna anyị kwasị ubu ime ọf shodam ubu nwaọkwa ime ọf shodam ọnọte ka a ga-esi gị ezi nnọọ nwaanyị ma ochie na-agwa gị ị hụrụ ihe nọ na adụdụ ọmachi olu fọmanụ were bọtụl tige nga ọgbaga ha gala ihe anyị nugbu new generation akwụghị na otu kpe new generation ọhịa iyire like this na-aga ije inye onyinye gị were ego gị kpachie n'aka inye fada ele gị anya ọbụla bụ mara na ịma ihe akọga ọ bụghị iyiri ọfọ ma iwere olu gị gbachie ekwe ihe kwụga ebe na off shoulder iyiri ma na isogodi na ihe a na-alụ ihe kwụga na off shoulder gị ote nwa ọkwa nwubu na ịkwalili elu ka fada ga-eji ele gị anya maka Chineke siọbụla m ga-anọ na parish altar gị gara ka nwa ịkwụkwa fere ka iji vuu nkụgbuogote otu a na-esi egbu mosquito n'ime ụlọ kụgbuogo gị la one time ka m hụkwa gị na ọlụta na ịbịa ga-esi ezi nne esiọbụla m nọ na parish na anọkata n'ọsagara m nọ na blọd nọ na anaghị asa ha ga-esi gị ezi nne m gbala gị moto lo n'ụlọ gbuo onye ọwụ ga-esi gị enu were ego mesi anya ọnụ lekwa anya m agwa gị on the 4th of April ya wụ Easter Sunday ka a ga-esi roza nne anyị ukwu roza tara ahụhụ n'ala ụmụduru na enwere onye mma nọ n'ala ụmụduru na amadụ na roza tara ahụhụ zụ ụmụ zụga anụ ụmụ empty hand zụcha ụmụ roza nne m ga-arịkwa ndụ si ezi nne Chineke so after I don't suffer unto the world I don't crown you ya bụ ekpu ego okpeze otu roza tara ahụhụ zụ ụmụ etolitekere n'ugbo a bịara ezi ya wụ nwa zụcha nne zụcha nwa azụọ nne azụrụ ya gbuole ugbu a ụmụ ya ga-azị ha ga-ekpu ike ya okpeze let the people into the world marakwanụ si yes onye a nwere nwa ezi na ada azụ ya aza ada eji ego azụ ya a na-ele anya look into me imeritie ya otu a meritiri ugbo ama m na bishọp bịara dị anyị gara bịara bishọp na-ele m ote ihe anya ma o lega m nwaanyị a ga-awa ezinne nwaanyị a ga-awa ezinne m na-agakwa n'ije m na-aga ezinne ka m kwa ga-esi gị ezinne ma akụwadụ gị anya gị kpọ m onye ochi otu esi esighị nwaanyị ezinne ọ na-eri uru ume ya otu ka m ga-esi ree ndụ oge eke m riekwa n'uru ma ụmụ gị ga-esikwa azụkwa gị ha ga-elekwa ego nka ị ga-adịkwa ndụ ri uru ahụhụ ịtara mana ị hụrụ Paris ịkpagosị gị a ga-esi gị ezinne nya anyị ka gakọrọ si medal n'olu kama a ga-esi gị ezinne n'ala na m gburu osisi oke mgbabiri nwụọ nwaanyị Igbo asịrị ka gbabịa ahụ iwere ezinne esichala m etinye jara ebe ị ga-wee gbe wa usu anaghị m ndị abịa bịa ịka ọmịka esi m ya ọ ga-anwụ chọrọ m ụtalị mpịa n'onye mmega nweta ụtalị chọọ gị behind your back pịa gị ihe n'ogbede m gị mara na ụdị nni blanda food imagine the likeness ibiri ewetara m ọnụ nwee karị ka agụnụ mụ na gị ọnụ na the same capillary a ga-esi gị ezinne Paris ọnwụ ga-ewepụta gị sie gị ezinne Paris ọmakwa ihe ha bịa sie gị ezinne m ahụ on the 4th esi ahụ ka roza nne m ga-anụ na title roza Chineke nna ahụrụ ọbụla ego sa a ga-esi gị ezinne a ga-eme gị Paris ama ọzọ echefuole m akpa m ọ mụ na gị ha bịa sie gị ezinne na ala elule m ụlọ elule m I am the tons onye ọbụla ga-akpara aka gaa na Paris fada ọbụla ga-esi gị ezinne ka ọ ga-akasị sie gị m dee ripọt depụgo n'aka Musain na-ewere aka ya tee Musain na ogu gị lari resign ịbịara ala ụmụduru bụ ịmụ nwa ụmụazị ibe gị na ha bịara ji amụcha na ahụ nwa chili ụkwụ mụrụ abụọ mụrụ atọ nga ha ga-azụli gị ewe onwe gị oghe iwe ọmị nkịta kwagburu ya gwepụta ị na-abụsịta ụmụ ị ga-abụgbu onwe gị ka ugbu a isi gị na ya ladụ gị kpọ m onye osi enwerekwa ihe ga-eme gị ga-amụ nwa n'udo dị ndụkwanụ n'udo zụọ ha n'udo mana ezi nne nke ahụ ka m nwere isi to you mụ na gị ga-agba ya wụọ 4th of April wezi Easter Sunday ọ bụ esi ha na-esi roza na nwere ekpu nga
nwaanyị ọbụla nọ n'ụmụdụrụ m ga-ahụ ya n'ihe rozesha m nọ n'onye mekwa amụsụ onye m ga n'ụlọ onwe ya okweda bịa m were bibi ote bigbu onye ọwụ ya nwụọ dembisemi onye ọbụ ga-esigozi na ọṅụrụ kaị elechi ya ga-esi lede m tawara ahụ na parish aja ejiri nwa oye mkpụnụ ka m kwunye mgbe fada esi ọwụ nọ na mba atọ fada rest in peace onye ṅụrụ kaị mgbe machi lụrụ rosari ma onye ọwụ eweziga ma anụ da-alụ rosa n'ụmụduru ka m sị alụọ ya barakwa n'uru longinus nwa nwoke ime onye ọwụ dị ọkpụrụ ya nke lụrụ nwaanyị n'obere ekwe ime onye ọwụ iwe blanda fum